nke echiri Nazareth. Achọrọ m ka ịgba mbọ na-etinye nkụzi m n'ọrụ, na-eche echiche n'ihe ọbụla nke m na-ekwu, na nkụzi m bụ ka ị kwenye n'onwe gị, maka ihe na-eme n'etiti anyị niile, maka na ihe na-emezi n'ụwa onwezi onye na-achọ ọdịmma ibe ya. Ka ị mara na ihe ọbụla ndị pastọ maọbụ ndị dibịa maọbụ eze nwaanyị, onye ọbụla na-agwaghị gị mee, chee eche banyere ya, echena ya enu chebaa ya echebaa. Maka na ụbọchị taa nwunye ga-asị gị maọbụ ị bụrụ nwaanyị, isi dị gị ka ije na pastọs na ọ ga-ekpere gị ekpere, ọzọ sị ka ọrịa gị enu na mmụọ nsọ dị ya n'ime, ga-eme iwe duru ime. Mana ọhụ ya gwara unu wee suru na Baịbụl ha gwara ha na Chukwu kere ha n'oyi, kere onye ọbụla n'oyiyi. Ka ihe mee na ị ga-ekwenyenwuru onwe gị. Maọbụ ndị a na-ele ọgwụ online asị weta thousands, weta nke a, n'ime nke a na ọ ga-adịrị gị na mma. Mgbe ụfọdụ ọgwụkwa n'ihe a na-aṅụ kọwa, a na-ego kọwa bụ nsogbu anyị. Mgbe ụfọdụ jụkwuru onwe gị ajụjụ, chee echiche banyere ndụ ibi ma ọ bụ ebe i chere, mara ebe ị ga-ebido, ka ị ghara ị na-esere ihe niile enu. O nwere mgbe m na-agbagharị ụmụ ihe ndị a niile, ama nakwa na-eje na ụmụnne m na-akpọkọtasị m na onye a na onye a mee nke a na onye a mee nke na ama m n'ogbu ka ha na-egbu m. Asị m na onye a dị good na ọ na-eme nke because na mbụ Lifefontine adị m alaik ị na-eje ka pastọ sị na ọ na-afụ m nke a ma ọ na ọ na-afụ nke a ma ọ ka o merụ m nke a, adị m alaik ka onye a merụ m ma onye a merụ m. Ma ha bịa na-afọ ọsụ m na ihe a mmere ihe a da-agara m mebe ihe a, ebe m na-achọ ka m kwenye n'oge Chukwu ka mma. O nwere ike onwezi oge ahụ na-agbazi mba agasị m na ihe m eme m chee na onye a ga-enyere m maka ihe ahụ aga ọsọ na-eme n'ọnwa nne ma onye nke ha nyere m dịmanụ m gwara unu mmecha achọpụta ihe niile ọ na-eme m wee gwara na ihe ọ na-eme o wee sị na ọ ga-eme m ka na m eje nga nche n'ihe ọmụmụ ekwu. Ọ sị na m gwa onye ọbụla na nkwụ ogwu, so imegwe na onye mee ife ọjọọ ọma nnọkọtanwu, ọ na-agbagharịsị, ọ na-agwọ ihe niile ọ na-agwọ na-ese ndịrị m mgbakwa ya sị a nwere ihe mmere gị, nwere ihe mmere gị na nsị na m achọghịzị aka njụ egwu unu dibịa ndị ajọ dibịa ma ọ pastọ nke ọ bụla o megide mgbe ihe ọ ga-eme mgbe ihe ọ na-eme ga-eri iki, mgbe ahụ ụzọ ebe a na-achọ ụzọ ka ọ ga-esi wee gbu gị, ka ọ ga-esi wee mmina gị, ka ị ghara ime expose. Nwoke sị na ọnwụ na ngwa ndị mmadụ onye ahụ na-anụ ha anya ya na ome m nke ogbuo m na mmụkwa na ọ ya egbu m ma achara njikwana ya nsị na m achara nji gị amabụ m onye ịwakwu mmadụ ka na-ete m sị na ihe ị na-eme. Ma nke ọ sị m were Fanta ị na mmiri wee saa ahụ. Nna ọ bụrụ na ọ bụrụ chi ma ihe nkara ikwu that day, maka abịa adị m aghọtasị nwoke ọ ga-amkpọ na fon bifo nwoke asa ama okwu, ọ na-eme na ọdụ bizi. Ma mgbe ihe niile nchọpụtara ihe niile ọ na-eme, nwoke a na-akpọzi m every 5 minutes mmee nke nsị ọga na sinsi m ji ọmata ka na isiokwu otu a asa m okwu oke ezi. Ọ sị na o nwee taịn m maka na ọ fụgo na ihe arụ a niile ọ na-arụ na-achọ ikpube. Ọ nke a ka m meziri, ọ sị m were Fanta na shuga tii na mmiri wee saa ahụ. Ka m wezie Fanta na shuga tii na mmiri ka m kwasa n'ahụ, ama m ebu n'ime elu n'ebe m na-asa ahụ tụọ m n'ala. Nna mgbafu ọsọ ngwa bịa ọ na-agbagharị. That day for that week nwoke na-akpọ m, nwoke a na-akpọfu m na fon
onye a mkpọ ya fụrụ na-ekwu ekwu ikike ọrụ m na-akpọzi m nwanne m nwaanyị na-ekwu ama nna ya na nwanne m nwaanyị ọ bụ nwanne m nwaanyị sị na ọ maghị onye ọma nna ha na-abụnọrị ya na Facebook na-akpa ma ọsị nna ya na nwanne m nwoke na-aba mba na ha na-anụ ama nna nwanne na-arụkọ ka m ghara ife maka na ọ ma na m achọpụtaghị ihe nwanne m nwoke na-eme ọ bịa mee ka m fụta na ya na nwanne m nwoke na-ese okwu ka o nwee ike wee na-enweta infọmeshọn tụrụ mmụnwa a na-esizi nwa aka nwanne m nwaanyị wee na-enweta infọmeshọn nke nwanne m nwaanyị mechaa ọsị m na nkwu okwu n'ogbuo m onye mụ na ya jesiri ka unu mara na ife ọbụla a na-asị gị mee ma onye a mee chee echiche banyere ya maka na ụfọdụ abụrụ maka ọdịnamma gị ivi nna nkụzi nne m na-akụziri gị chee echiche banyere ya onye ọbụla gwa gị ma ihe dị otu ọ bụ nwanne gị ọ bụ onye gị chee echiche banyere ya iche ọgwụgwọ not 2 days nye onwe gị chetuo echiche ana maka ndị pastọ ndị eze nwaanyị ndị dibịa ndị a na-eme na afọ gị n'anya na-agwa gị mee nke a ma ọ bụ onye ọbụla na-achọtara gị pastọ na-achọtara gị dibịa tụọ ndị ahụ egwu na ọ bụ maka ọdịnamma gị onye ọbụla sị na dibịa nke na-arụ ọrụ gị jekwurie na pastọ nke a na-arụ ọrụ gbara ndị ahụ ọsọ amụa adịmeje na ụmụ jee nke a na ụmụnne m bido na-afọ ọsọ mụ jee nke a nọ maka ọdịmma anyị na famili adịghị mma ama nnọọ mụa ka a na-akpa nkata ka ha gbuo kedu ihe m mere onwerọ nkụzi m taa ahụ ka ife ọbụla mmadụ gwara gị ife ọbụla ị na-anụ chee echiche banyere bifo ị na-eme ihe ọbụla ị na-eme maka na ụfọdụ abụrụ maka ọdịnamma gị 99% abụrụ maka ọdịnamma gị n'ọnwụ ka a na-achọ ka a na-agụ n'iyi maka na ọnwụnwa ga na-abịarụ gị onwe onye ọbụla ọsọ gị kwụwa aka gị ọtọ n'ụwa ọnwụnwa ga na-abịarụ gị ife ị ga-agba mbọ ka ịghọta onwe mara uchi gị onwere ike wee na-anụrụ gị ọgụ na-ewechapụrụ gị ụmụ ọnwụnwa ahụ ma ụmụ ọnwụnwa ga na-abịa tinye nkụzi m n'ọrụ laịka ya ka ndị na-eso wee fụkwa chi ya nọ maka ọdịnamma gị chee echiche banyere ihe m na-akụzi na ịma ife dị mma mara ife adịrọ mma na mgbe ị ghọtara onwe gị ị ga na-aghọta ihe m na-akụzi ọ bụrụ iwu na ị ga-aghọtacha ihe niile m na-akụzi mana ịghọta onwe gị ị ga-aghọtawa ọfụma na nkụzi m bụ ịghọta onwe gị daalụ